Igbo mmanụ ndị mụ na ha nọ na Obi Voice of the East tata ya bụ na Obi Olu Igbo bụ the producer and some of the actor ndị mere ihe ejije a na-akpọ Ụnọ the F in Family. Tata mụ na ha ga na-enwe nkata pụrụ iche gbasara ihe ejije ahụ ha mere. Onye unu na-anụ onu ya abụrụ onye ọzọ na-abụrụ Nwaada Ifeoma, ezigbote nwaada na-eri ukwu anụ. Ngwa ka ije nụ ka ha si mee ihe ejije ahụ. Ana m anabata unu niile, producer Gozie na Junior. Daalụ, Larinne. Gozie anụrụ m onu gị. Daalụ. Ị chọrọ ịkpọ m Okomis tata na nsogbu adịghị. Tata m ga-abụ Okomis gị n'Obi Voice of the East. Nọn. Ife dị mma, ife dị mma. Dị mma. Kizito mụ na gị afụbuola before. Amarọ m na ị na-eme ihe ejije. Ka iche bụ na m na-eme ya. Gụwa jizikwa aka gị wee kwuo nke ahụ. Amarọ m na ị na-eme ihe ejije. Nke a ka m na-eme aka si m ike. Ọkụ ya, aka isochaghị ike na ihe a na-apị apị. Mba. Ị nọrọ daa Anyị nọrọ ekere ọrụ eke. Ekele ọ dị mma. First before anyị ebido achọrọ m ibu ụzọ wee sị na ihe ejije unu mere amaka. Daalụ. Mbọsị anyị kirili ya na ọfịs anyị ebe a. It was so interesting. I really enjoyed myself. Obi dị anyị mma. Adị mma. Wee mee ya, adị mma. Ajụjụ izizi nwe bụ for Goa director Ebuka. Director Wiki nwere ike ịgwa nwa anyị maka co-producer gbaalụ m. Nwere ike ịgwa nwa anyị maka ihe ejije anụnwa a na-akpọ Ụnọ the F in Family. Talk to us about it, the making, what it was about. Okay. Ụnọ bụ maka ezinụlọ. Ndị ndị Igbo na-akpọ dysfunctional family. Ụnọ bụ about a family na-eshake. So mana if you ga-aghọta maka family bụ no matter how otu ọbụla o si dị dysfunctional, a na-enwe some element of love and unity kwa every now and then. So the idea of Ụnọ all dey inspired by one or two of my own personal experience man can do from one or two of my friends, but at the end of the day we had to make it end there in a sweet way. Because I mean that's the idea, so that people who go to the cinema to watch it got their house is happy and probably start thinking of a family member hagabo. Okay. Inanya when kirili ihe ejije half m na enwe some A-list actors or actor and actress unukpota na the set. How was it? Or the very very difficult for you to be able to reach them? How was it getting through to them? Because I know that some of them were engagements. Yeah. So how was it getting through them? Although that easy man, or the too hard. Man, I hear Miala Cabona. I gave 3 months we plan the production. So it was Chobaha Nogi, Kareba di Oka Nogi. So by the time we losing bag shoot everything. Odema. Ibubu hanobi mgbe conceive with the thought of this Ụnọ the movie. Ibu no be no those people ki ga use. Ki ga akpọta ya bụ nna anyị Ọsụọfịa na mama anyị Jennifer Eliog. Enwe ndị mbu n'obi. Jennifer Eliog bụ my own producer of the film, Lorenzo, Buku our casting director. Be suggested ya. Mwa bi onye ọzọ n'obi, man not suggested the woman. Nah, for that or which idea. So I think I got with her. Bike anyway. Gina Lorenzo we kunsi una bụ nwanne maka enwetukwa some familiarities enough. I've been one in spirit in art. Lorenzo Bogam. Ademma. Junior. Junior, ihe nna gị mekwanụrụ gị adịrọ mma na afụkwanụ m ka isi gbaali ya. Nwe chọọ ịnụ ka ọ jeje ka ọ chọọ ka ọ taa. Chai. Nwa ahụ nje ka ata ya. Chai. O butekwara mana ọ taghọzi ya. Ọ dọzọ. Eme njisi ka anyị gaba ni ka bygone bụ bygone. Ọ dị mma. In wiki gwa nwa what it was like playing that role. Ọ dịchara mfe mana ọ fịara arụ maka na ihe the script already adigo so interesting and captivating that na ị ga-like iso mee ya, so ị ga-ewepụta obi gị niile mee ya.
mana ebe chatụrụ arụ bụ na rolu mmebu na Yahoo Plus tupu mme nke a bụ onye bie produce Yahoo Plus bụ a totally different personality. Yeah, so easy from that role puta mme nke a lover boy abucharum lover boy like that. Mana for the sake of the art, I had to like panabit myself into it, and from what I've been hearing, I became my off. Okay, like easy, you put a lover boy. Were you that role and your life, like in real life, go see tebe? You enjoy job because mama yanga choba logi maka the last time we baga job on is ni nwero again ya. Okay. Kaima manya get tinye ba anya, kaima me get play un lover boy of money. And me kwonezio. Echeto ma wa. No na go ni a so obu no we. Oh we first. O ge melu me bere. Melo dey bele. Just chefu na mama me tell ge more of ma ka lover boy, but I get bi one. Odemma. Awe he kwuru magiju we woro la kpuchie ge nti na that movie. Ora Jesus. Biko ihe ahụ kwuru ọ dị real ikwetere ya ka just ka film ka anyị na-eme Babu nwa Jesus n'iro mana film a ekwetara m na ahụ bala like na film a like kwam Jesus mana ekwetara m na ọbịa for my sake na film a that's Junior mana n'ife abụ nwa Jesus 100%. anyị ga-aga na onye ntị ike the black sheep of the family. Am na ajụjụ nchọkwa ịjụ gị asagom ya n'onwe m. Okay. Maka na ọ dị very ihe ndị iti na-akpọ obvious. Ọ dị very obvious. Mana ị ga-ebugodo ụzọ gwagodo anyị how it was like playing Gozie onye ntị na-adịrọ. Gozie na-amaso nwanne ya nwoke tọrọ ya ọgụ. Gozie Chai, Junior, can you repeat again? Awesome, if you know where I'm coming from. Go back. Get back. Know me. So, Gozie gave me a 1, Gozie 10. How was it like playing that? Okay, basically, audition kwalon fesha. Mana, based on Ifem Guna Mahadu. In my name in theater and film studies. So, anyway, through the process of like Ifem Mutago, I had to like switch into the role and Mayor of Mana Gozie ahụ bụ ntị ike or Gozie ahụ bụ ntị ike or the same Gozie n'ife ko Well, it's a very different. Had a very different. Had a very different. Okay. Producer. In iPhone movie bụ na Enugu Ufotu nke Meria. Were you trying to pass a message? Or was it a try easier? And what was inspiration behind it? I mean, Enugu is my favorite city in the world. I believe I'm not travel go so much, but this love I have for Enugu, maybe because I'm on Nabane. So and I believe that time Lugo, by need the eating the Nagora up and say eating our city on the map. So my whole being as an artist, part of the ideology to show the world how we live as Igbo people. So okay. Enugu was very essential to the story. Okay. Nuche nke metụkwa m na amakwa m n'ihe ọzọ na-achọkwa iwechi ata bụ maka ị na-anya fụ na old Nollywood bụ n'Enugu ka ha bi. And you were trying to also make people remember no na Enugu ka nwekwalo ụdị ihe a ka ha dị na-agbaga because it would have been easier for you to rush to Lagos Jemea. Although quite that easier, making films in Enugu the one easier and cheaper. Right. Way cheaper. Enugu are the crazy. Lagos you need shoot in Dabura, Biame, Ekoba go. Man, there were such thing. Yes. Because you hear say India Akane film consider to come back to Enugu. Makana asukwa na akuro no. Maka ihe ha na-emekwa bụ akụ. Akuro no kwenye batalia. Aku produce erugu no. Ya bụ uno F, the F in family. Akwa erugu no. So anya malugo ndi mere ya Gozie Chineke gbaarụ na na-akpọ gị Gozie agbakwa nke kpọ ya mbada mana Gozie ka ga na-akpọgo di ya maka na Gozie ahụ Emeka ọ chaka akwụ maazị m ka onye na-afụ on set tata si wee bụrụ ozi
aba matoyale zidi gozi atoyale. I understand that this is your first time in a movie. This is your debut. Yeah, let us see. Debut. Okay, your debut. Okay, fine. What was it like? How do you feel? Keko bidi. Now, I was very happy. Then, for the facts now, I had to like work with big names in the industry, like the likes of Osofia. Now, why did you cut to where now? No, Emma. Kwa kwenye trailer pu. Ona cha kutobo. Inecha uzwa ondo okya. We tinye go dia na. Odro kwa mma o. Why fair director say I'm now? Ah. I get the director. So it was very good. I mean, make that movie actually you enjoyed playing it. I hate your guy. Yeah. When nekiri ihe ejije anụwa, I took notice of the fact and echọpụta m na enwegasị some nka na ụzụ ndị Igbo unu use, that is Igbo art. They use like the nsibidi and the rest of it. Ike gwa nwa producer what inspired, because in anyị fun oburo mmadụ na-eme maka nsibidi and oburo mmadụ na-eme ihe ọ chọpụtara ihe ọ pụtara rather. Ike gwa nwa the inspiration na onye mere onye sigasịrị ihe dị nsibidi a. Okay, just like I said earlier, the idea people should Igbo to the world. So, and the culture about just the language more than the art, so part of the culture. So, when we are my team, our production designer, Afia Bodekachu, then our costumier, Zikora. So, I got that cool Kalia Maka how to actually check at the film look. Like I'm a meeting even on colors. Like we had a day just having a meeting on colors and all of that. So that's in our watch. Yeah, you might don't know if Igbo film can our watch basically. Yeah. Adem Junior again, but I just no gbapo. Na aro iri. It just so happen the boon. Tawala also. Because enwe F no na family mba. So oya obuna ije watch ya ka ịma ihe nji gbapo no. Yeah, watch I go my head Junior Junior. Choptazie egwa. Ademma, nsogbu adro. Yeah, the F in that family. Ndị it na where fuck up. Go na wagi soku fuck up. Gozie fuck up. Mpunu uzu akpụ ndụ. Omeka. Mana I ga hafia. Ademma, what was the reception like? What is the reception like? This movie. Potago. Okay. Junior, how do you think the reception is like in Apple? The mother said, hey, Junior, you know, that kind of thing. And what was the reception like? For now, all the quite exciting and you know, like for instance, I kind of from Aba, and my band the police who say, and the man I say, bro, so I'll be the mama and the mother na watch ya na like ya. About just now, what gonna watch ya? I like ya. I forget. You know, Yeah. Gozie, how was it like? What was the experience with the reception? Okay, I just feel is just like another step to another stage of my career. So I would just say I'm very grateful for the reception. And Can call it, because I understand Nibu a DJ. yeah. Obolo ndị jeje banye ndị asụsụ je gụọ akwụkwọ ha jere je gụọ akwụkwọ a na-akpọ ya cross carpeting ka ọ dị Chineke gbaghalụ m mana anọ m ya n'ọnụ manager ya kpata nji wee kwuo ka ọ dị cross carpeting imagonu from being a DJ to imagonu to getting into movie proper. Okay, nke bụ eziokwu na ọbụlakwa na ama apụchago na DJ o nka na-eme my DJ mana ịma asị na endeavor so just like merging both of them together. That's fine. It's beautiful. Producer, Ongwabu, Masnongwabu is a second. Now this whole thing, and I must give you a kudos because it was really, really nice bringing them all and then giving us this beautiful movie. Now, in your own side,
na bịa n'akụkụ nke gị what is the reception like ka o si dị ka ndị mmadụ na-afụ ya ndị mmadụ like ya like watch ọ bụrụ na watch ya na cinema like the way enwere some lines ị ga think that ndị mmadụ ga ignore but it brings out laughter especially mgbe nnekulu none of you will make heaven cinema like ọnwecha ebe anyị na-amarụ na ọ na-atọ ọchị mana ndị mmadụ ịnọ na cinema ị na-anụ mkpọtụ ndị mmadụ na-achị ihe tọọ m ụtọ bụ the gbas dị na the movie because ị na-anya fụ na ihe dịkwa na ezinụlọ ịghọta mụnwa bụkwa na ejigodi m otu mgbe anyị kirichara ya sị m ha na ihe a na ọdụ ka akpọkọtala unu ncha niile ọnụ I think ọ dịka ha ncha niile si from the same family ịghọta onye nke akwụkwọ ibie atakụlụọ ya but that's beautiful ọ ga-adịnụ oge ọzọ mana tupu anyị apụọ mụ na ha ga-egwurite obere egwu ahụ unu na nche n'ọnyanwa maka ndị nọ behind the camera mama ihe ha na-achịrị ọchị egwu anyị chi igwuri bụ m ga-ajụ ha ihe gbasara ihe dịgasị iche iche na ala Igbo ya bụ gwam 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 Junior si ọkwụ na afụgo dị already na-adịgo ready amarụ how Igbo they are mana mberede ka eji ama dike nunu taata unu ga-eprove your dikeism ka ifia Junior gwam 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 ogige Chukwu gbara ogige Chukwu gbara ogige Chukwu gbara ga-abụ n'afọ ọnụ ogige Chukwu gbara okay gozie ogige Chukwu gbara eze ogige Chukwu gbara bụ eze wow okay I was coming up you were coming up also after my producer gwam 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 akwa Chukwu sara na-adịghị akọ akọ ire it's pretty easy I know kọrọ ka ime ya rụnụ gị na nke enwe nke pass ta bifo anyị apụ ọ bụ na m ga-apasị Chineke ga-emelụ gị ebere ga-apasị gwam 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 ihe kuru mmiri lago n'elu igwe akụ Igbo okokwa ọ dị mma ọ ga-adị n'oge ọzọ mgbe nne wetara unu nkata pụrụ iche nọdụ ọfụma